Gente, kuno no ihe onye ugwu na-ekwu maka anyị. And ihe ọ na-ekwu make sense. Listen. You will go in the whole world without finding Igbo. You are the only time. Any place you go in the whole world, in the entire world, you find Igbo. Ị ga-afụ anyị ebe ahụ. Efozi anyị gị na-eme. That Igbo can be found anywhere in the world. Otu a ka ọ dị, ịma ihe ị na-ekwu onye ugwu. Professor Patrick Lumumba once said, if you go to a particular place without finding Igbo, run. Ebe a na ndị a ga-eri nri. Anyị ma ihe okwu a na-ekwu. Ndị Igbo kwenu. Igbo kwenu, kwezuonụ. Technology, communication, human resource, trades, healthcare, education, hospitality, consulting. Ihe niile aka anyị ji. Aerospace, fidelity, consulting, pharmaceutical, aerospace, engineering, computer. Hey! Ndị Igbo kwenu, kwezuonụ. Unu anụrụ onye ugwu na-ekwu?